you red cap. When you're red cap, over an answer. More in a mother. Then go over I can't Onye Ugo Mbaukwu. Ugo Mbaukwu. Nwa ya ịhụrụ n'anya. Ọ na America. But kemgbe ọ lọrọ ebe a ugbu ọ na-anọchi anya anyị. Ọ bụrụ lele anyị hụrụ anya hụrụ asọ ezigbo mmadụ. Ọhụ nna ya ozugbo ịga America bụ ịgada alọkwa ọbụ. At least once or twice, Gabriel is in country meeting. Because that's what we never had a way carry that time. Then you are going to see the place. Push yourself. What to have? You would take my mother. I say, I'm going to speak up. Yeah, now. I'm going to put the guy down on it. Now, I sign it. No. ¿Qué cuento ya creo? Onyeze mama ndewo mama Onyeze mama ndewo mama Onyeze mama ndewo mama Onyeze ndela Abia State mama Onyeze ndela Hawaii mama Onyeze ndela Abia State mama Onyeze ndela Imo State mama Onyeze ndela Anambra State Onyeze ndela Enugu State mama Onyeze ndela Ebonyi State mama Onyeze ndela Rivers State mama Onyeze ndela Western State mama Onyeze ndela Delta State mama Onyeze ndela Akwa Ibom mama Onyeze ndela Cross River State mama Onyeze mama Onyeze oge nwanne eze otubodo lekele ndị eze ọ ga-adịrị unu mma o ekele onye zọbụ olu anọ ndị eze mma ndị ewu ma onye eze
ọkwanezi ụlọ mama bụ ọnama egwu mama oleze eze mmụọ mama oleze Yes. Anya dị iche ga-echiche n'ụbọchị ka dị taa. Lọlọ Ugo Mbaukwu. Na aka nke ị ga-agbara n'aka. Ị ga-eji na-ekwubatara anyị udo na ịhụnanya na ezinụlọ na ogologo ndụ na ahụ isi ike. Bụrụ n'eziokwu gị. Onye bụ ọ na-awụghị onye na-emegide mmadụ. Nke ewu agụbe ị ga-eji na-ebufu ihe ọjọọ were na-ekute ihe ọma n'ezinụlọ na ọganihu. Thank you. Oh, she's a good lady. She's a good lady. Yes. Oh, guy, she's a good lady. Yes. Yes. About to do. About to do carbo can go for. Chief. Yes.